Ebe ọ nọ. Kedu ka o si jee? Ebe Chinasa nọ, achọ m ha. Ọ nọ n'ime ụlọ. Nna anyị, kedu ka o si jee? Unu afalụ di Chinasa. Gịnị ka ọ sị na Chinasa mere? Nsogbu. Nnukwu nsogbu dị. Ị mana wuru kwekịta na nna ugwu a. Du nwere ya ma ife meruru. Ọgọ m si m jee jụba nwa m. Hai! Ọ kwuru ife kwesịrị ikwu. Chinasa alapụtanụ m. Ọ bụ na nwa m gwara m ya agwa m. Chinasa alapụtanụ m. Akara agbasasịgokwa. Ha chọrọ aftakwara m. Chinasa alapụtakwanụ m. Mana nsogbu adịrọ. Mama, eche m n'isi na ọ nọ n'ime ụlọ. Ebe ọ nọkwa na from ya. Ọ nọbụkwa n'ime ụlọ kịta. Jegodu n'azụ ụlọ. Chọgodu ya n'azụ. Chọbi ebe ahụ. Nwata na-achọ ya oge. Nsogbu adịrọ. Chinasa. Ogene. Ebe a ka ị nọ. Ngwa. Bịa ka ị kwakọta ihe gị ka m bụ na gị be di gị. Otu a si. O nwere ebe m na-eje nke m kwakọta ife m ka ejebe be. Na nwere ebe ị na-eje. Chinasa che ka ngwa gị. Otu ọ dị m kịta, ịchọ ọgụ ayapịrị ya. Achọkwa m nsogbu. Bịa ka m bụ na gị be di gị. Kwanyela onwe gị ezigbote ugwu. Mụ na gị ahụ ọgbọ. Atọlụ m gị atọ. Ịpụtala ụwa afụ m. Ọ ya mere m ji wee sị gị. Achọrọ m ka anyị nụọ ọgụ. Bịa ka mkpọ na gị be di gị. Mụnwa ga-eji aka mbụ na gị. Adị m eje ebe ọnụ. Ọ bụrụ gị ya eje. Maka gịnị? Ọ kọhalụ na ife melụnụ. O nwere ihe ọ gwara anyị. Ihe ọ sịrị anyị na ya chụpụrụ gị. Na anyị jee jụọ gị ihe mere. Kịta ikwere agwakwa ihe mere. Bịa ka gịnị ka ijeze ka gịnị akọwụ ya. Nwa ga-anachi ya ebe ahụ. Nwa ya anachi ya ebe ahụ. Ezigbote ife na-eme. Amụọ m na ndị ahụ n'ebe ahụ. Aghọtara m biko ka ihe mere. Mmekwu. Ifele ekweghị nkwu ife melụ n'eziokwu ma kọwata ka ife niile asị wee mee. Nwanne nwaanyị kwesịrị ịgba ọkwọ. Ụbọchị ahụ ka anyị kwesịrị ịta Abuja. Ma m ka mezi kọwa ifele wefe julu arụ. Honey, nwunye Martin, ebe ihe na-akụ Abuja ka anyị na-echekwa ọgwụ kwabe nna gị o. Ọ ka fonu m ka nchekwa. Onwe mgbe unu na-emekọrị mpọ. Ụzọ edoka. Kemgbe anyị ji anya n'ụzọ ọ dị ka ọ na-eso anyị. Ke moto. Nke nọ n'azụ anyị. Ji waya anyị. Ọ na-eso anyị kemgbe anyị kemata n'ụzọ. Mba, ihe achọkwa ebe ya akwụsị. Chọkwa ebe ya akwụsị. Ịpaakị ofu ebe ka ha gafee. Ka mara ma ọ ga-aga. Ọkwọ sị ga efe isi n'ụzọ ka mma. Ọkwa ifu gị. Ọ bụ na flight kịta onwe onye ya dị so mmadụ n'azụ. Kekwu nke ụdị ife dị ebe a. Eletina anya ịtụ ahụ.
Ka anyị nọrọ ebe a chere. Ka anyị just mara na ha gafechago nnọọ gafecha na isu anya jebeze ebe anyị na-eje. Lekwa n'azụ. Hey, what? Jesus! Hey! Boss, make any move around. Yes, sir. Nya, unu jizani egwu kwa. Unu che boss kwa. Unu gbanarị anya kwa. Baba m sabula na afa. Ozugbo. Edina go medina. Ngwa wote na ego anwa. Weti ozugbo. Ego mba. Abụmakwụ ka anyị na-eje anyị jiri ego ọbụla. Eziokwu. Anyị ji okwu ego. Mechie ọnụ ọsọ. Ajụnge ọ dịwa ka njọ. Ajụnge. Gbarịrị. Maka ife a ekwu. Were egwu agbagbuo ya. Nna. Mba. Asị m na alụ m egwu agbagbuo ya kịta n'iru m. Nwunye m ka kama gbuo anya abụọ. Aga m emelipịa. Okay. Ọnwa dọrọ agụ gị chọrọ ịnwụkwa ya. Ị chọrọ ịnwụkwa ya? Ọ bụ na ị gbagburu ozi ya kịta na mgbagburu na were egwu agbagbuo ya. Mba, agbana onna. N'alụ m egwu a. Mba nọ. Ekwe m nọ nwanne m nwoke. Ebe Chineke ụmụnne m biko unu eme n'ife a. Anyị n'ụlọ nwanne ọkụ ya. Ọya na ya ife a. Ngwa, gwa ya ozugbo. Agbana. Emena n'ife a obi. Gwa ya. One sing boy for. Ọkwa di m ka ọ bụ. Ọkwa di m ka ọ bụ. You got to go. Nyemegbo. Guy, kaiwa. Udo. Ene kaiwa. Kedu isi n'anya, kedu ihu ifela ya ekwenu na chi ya nọ n'ụlọ ahụ.
ije. Nwoke nwere oche. Anọ m na ihe a bụrụ ije eji achọ ọcha. Kedu ihe butere gị na be m taa? Ka m dị n'okwu ka i kwuru ha. A sị na okenye were aka ịkpa tie nwatakịrị ihe, o were aka nri pụghachi unu ya azụ. Nathaniel nwoke m, ị hụrụ ebe ị na-aga? Lọtawa ụzọ adịghị ya. Kwuru na ebe m na-aga bụ ebe ụzọ dị. Ihe dị ebe m na-aga maka na onye ọbụla ji aka ya tighe ọkụ ma mgbe ọ ga-emenyụ dị ọkụ. Ọkwa ịhụ na ugbu a ka anyị ga-emenyụ ọkụ anyị tire. Ọkwa ịhụ na ihe na-ahụ n'onyonyo hapụ ihe Romeo and Juliet onweghị isi. Gịnị babash chikikpọm onweghị ihe wee eziokwu onye niile agha. Onye gwara gị na enwe ezi ihe na-abụ ezi ịhụnanya? Ezi ịhụnanya? Ị na-agwa m ugbu a ya wụrụ asị gị were egbe gbagbuo nwunye gị gaghị egbe ya? Nwa bụ Martin o rekwa onwe m ike ime. So ndị ohi bịa n'ụlọ ugbu a ya wụrụ otu ihe si mee asị ngwa gbagbuo nwunye gị ma ha agbagbuo gị, ị gaghị gbagbu ya? Onwe m ike ya. Onwe m ike ịgbagbu nwunye m. I cheele ya wụrụ nwunye gị ọ gaghị were egbe gbagbuo gị? Etu ahụ na-agha esi gbagbu nwunye m agaghị ezodi m egbe n'ihu ya fọzọ ịgbazi ya agba. Kama ya mbọsị ahụ egbu anya bụ ugbu a ka mara iwe ofufu nwa Martin. Ị ma ya na-akpọ loloi ka nwa Martin, ka m gwazie gị hụ ha, ọ bụrụ na nwunye gị ahụhụ gị n'anya nke be m hụrụ m n'anya. Chere ka m gwa gị, hapụ ihe ịhụnanya. Ọkụ na ụmụ anya anyị lụrụ alụ, ha na-eche ụbọchị ha ga-eshi gịnị? Laludo, laludo, ezi nwoke hụrụ n'anya, ka ole mgbe ga-ahụ ya ọzọ? Laludo. Ma ihe nwere ha ebido ma ụlọ ma biznes bank account ha ebido kpokọọ ihe niile, ma ndị iro gị ma ndị ama ha ewuri ya lee potori. Ma nwunye m eso na ya ịkọcha ihe niile iwepụ nwunye m n'aka. Nye esoghị ya eso ọnọdụ ya ngakọ m amakụrụkwa ka ọ baa aka ya Bama wetara anyị mmanya ọ ga-ehụ gị n'anya very soon. Nwaanyị gị na-etighị obi ọnwụ a na-etighị obi na nwaanyị. Mgbe ọbụla gị na-enwe obi ọkụ ekwule n'anya ị kwesịghị ịtụkwasị obi na gịnị mmadụ Chineke kere eke, ma ọ bụla gị nwoke ma nwaanyị, ma ọ bụla gị nwunye lụrụ alụ, ịtụkwasịla obi gị maka na gịnị ha ga-agbawa gị obi. Mmadụ ekwesịghị ịtụkwasị obi, ọ naanị Chukwu ka ị ga-atụkwasị obi maka Chukwu gịnị ya ga-eme gị, ha ga-agharịpụ gị. Ekwere m ekwe na m na-etinye obi m na Chukwu, mana Nathaniel ka m gwa gị ihe maka ihe na ịghọtaghị ezigbo nwaanyị mgbe ị na-achọ ịlụ nwaanyị enyeghị gị ikike imepe ọnụ na-akọ pitipiti gbasara ụmụ nwaanyị ndị ọzọ. Nwaanyị niile adịrọ ka nwunye gị. Nna akọghịrị ịma ihe ga-eme ka anyị ma aka 1 million naira na gịnị mee? ịma ihe m ga-eme m ga-ahazi ụmụaka ga-adị ka ndị ohi, ha ga-ejide unu a ga-enye nwunye gị egbe. M ga-agwa gị na nwunye gị ga-agbaga agịrị n'isi mgbe ị makwa na ọ wụrụ enye gị egbe ahụ ị gaghị ịgba. Ị ma maka ihe i kwuru ama m gị n'aka 2 million naira. 2 million ngwa ọ gaghị eme ahụ ya. Ị na-atọrọsọ mmadụ awụghị ya wụrụ nwaanyị ka ị ga-atọrọsọ. A na-atọrọsọ ụmụ nwaanyị ma nna ha eleghị anya onweghị chọrọ ikwu kemgbe anyị ga-eme ihe ịnwa aka. Ihe m aka mgbe ọ bụla ọ kwadoro uche m ya. Ya wụrụ m ga-agwa ụmụaka ka ha kwado. Ya wụrụ ị ga-agwa anyị ebe ọ ga-awụ na mgbe ị ga-awụ. Onye m ka m gadị gị eziokwu, Uchenna agwa m na ị chọrọ ka ụmụazị ebumnuche gị ka ụmụazị achefuo m agịrị n'ime afọ ka nke mkpome. Hapụ ihe agịrị, ọwụ onye na-aghụ ihe agịrị. Ama m ị chọrọ ime na ị chọrọ ịgba ọsọ maka ị chọrọ ka nri ego gị. Ị chọrọ ka nri ego gị ọwụ na m achọrọ ka i rie ego m,
nkwụcha Igbo na-asị nkwụcha abụghị ụjọ nkwụcha ka na-ekekwa na nwere ihe ọzọ n'anya ka nwere ya wụrụ igbu mmadụ enwe m ike igbu mmadụ ya wụrụ gị agụ a ezigbote enyi m nwoke enwe m ike igbu gị kedụ ga-emegoro n'egbu gị ihe m chọpụtara bụ ị ga-atụkwasị nwunye gị obi karịa otu si tụkwasị m obi otu o tosiri etosi kedu onye ọzọ mma atụkwasị obi karịa nwunye m mbe werezi obi ndị tụkwasị na onye iro hapụ nwunye m na ya bi n'ụlọ oke aghọrọ na onye iro ọwụghị etu aha ka m si kwue ọnya ka m na-ekwu ụbọchị ọbụla m na ya bịa nga anyị na-aṅụ mmanya emechaa biznes anyị bịa ṅụọ mmanya ịhapụ mmanya gị gaa nyụọ mamịrị ịhapụ mmanya gị gaa kwuo ịbatakwa gaa ṅụọ ya enwube ekpuchiela mmanya ugbu a ọgbegwuru ka ọ na-atụ onye mana biko kedu ihe ị na-achọ ịkọwa gbakene m ka obi dị mma kedu ihe nkọwa gị mkpa okwu afa ihe na-eche kọwa onye ị kwesịrị ịtụkwasị obi bụ Chukwu anya gị kpuchite ndụ gị gọzie gị kwagide gị ya wụrụ ma mmadụ pụsị okwu gị okwu ọtọ ka pensụl aga m agbaghị agba maka Chineke nọ n'ime ya mana nke m ma agbagha gị ọkwa ihu ihe gbasara mụ na nwunye gị aka ga-ama gị n'ala ama agwa gị na ozi ọma gị nwa agba ochie ama egosi gị nkatara ọkpụkpụ ịmaghị mgbe ọ ga-esu ịgasị Chineke ga-ewe ọnụ ị ga-ama ihe mere nsogbu adịghị anyị ṅụrụ mmanya nsogbu adịghị nsogbu adịghị ị na-achọ onye ya aghọwo ịchọ ka mmanya gbuo mba ifụrọ gị onye aja agha hapụ m biko o nwere ibe ị na-eje ọrụ n'abalị akwụrụ gị n'azụ Chineke na-aṅụ soda chọrọ nke idebede ebe a gị nwa ga-aṅụ abụọ mekwana nwaanyị Chineke na onwe ya hapụgodi ihe anyị na-achọ ịkọ biko ka ị ka ya esi wee jee Abuja ya na-akwado anyị na-agba ụgbọelu ka ụgbọala mana kedu nke ga-aka masị gị ụgbọelu a na-akọ nke ajụ ya ajụ ọ dịkwa njọ mana isi m kwuo ebumnuche mbụ na-akwadobugo m na mma anya mmarịcha nwunye m na ezigbo ụgbọala anyị nwere anyị ejewa ya obodo maka otu ụgbọelu mụra gị jesọrọ ihe toro nta eto ha na nkwụtankwụ ụzọ anyị nwee kịta mba nwa anyị agbakọ n'ụzọ mana moto anyị wụrụ ọsọkwa anya wụrụ minti nwa anyị hapụkwa ka nkọchara gị ebumnuche gbasara njesi ka anyị si okporo ụzọ jee ka anyị bụrụ ụgbọala dịwa ihe m kwadoro ọwụ anyị gbagidepụta nke ọbụla sọrọ anyị awụsa ute dị ya nwa ahụ biriwe ndụ n'otu bere mụ na gị nọ nke a na-ebi kịta ọhọ ndụ nke wee mmadụ ịgbawa n'ụzọ makwa n'agbanyeghịkwa nke ọbụla anyị pụtakwara ihe ọbụla ịchọ ha na-ezụ ha na-azụ na ụjụ n'ụgbọala nke ahụ otu nke ịbọ awụrụ anyị jeghị na ha na ruo Abuja agbacha akwụkwọ n'abalị ahụ o nwere mkputi mkpi ego m wepụtara dewe otu ngo agaba m agwa gị ebe ego ahụ si mana n'abalị ahụ agbacha akwụkwọ ewere m tụpere gị azụ ahụ nke ahụ ọzọ nke dịka ya wụrụ na ebe ọbụla a na-eri ihe anyị ga-anọ ihe dịka abalị 3 ma 4 ma agbacha akwụkwọ ahụ na Abuja mkpọrọ gị na-agara ebe ọbụla a na-eri ihe ọbụla isi ha na ịtụrụ aka ị chọrọ azụtara gị ozugbo iche iji ego a wee lata mma na anyị ga ife go nka anụgo m onwego mgbe m tụrụ gị asị mbụ gbasara nsogbu adụrọ mana ife ya egota nwu ofu katọn azụ ọkpọ anyị nata just ofu katọn nke dị n'ụlọ ka ngotakwa ya ma emekọ ya wee bi maka ọ ga-esigbu nne m nweta achọghị m ihe na-esikwa n'ezie oke ya gbaziela azụ plen ka ọ gbalie special ka hapụ ịgbalụ ya si uwe anyị n'ime moto ebe ahụ anyị esi ụmụaka anyị azụkwara anyị ọ ga-esi nata ya uwe ahụ na kpụrụ ọ dịgoro ewu nwanne afọ ọma ka m na-agwago n'ụma nke ọsọ ụkwụ mkpụrụ na-enwere ihe ọ bịata nwoke mmadụ kweropụgodoro onwe isi gbarịgoro agwara m ụmụ nwaanyị anaghị eji ha n'aka ụmụ nwaanyị ụgbaka ha agbakesa I love you ọlọ ma iwetaghị ego tomorrow abụghị ndọ kwa gwara ya agwa ọkụ na 2 million naira m ga-atụ ya mịa ya
Yom. Come now, Papa Ugu. I'm senior. Come to about the Messiah. This about it. Ha! Odogula fire. Dika Batia. No. Nke na Africa ko na gini me. Ya onwe hom no ko obi gi si agba gi. Na ihe a mere taa. No anya ko mepere m. Na gbasa si iru gini me. E gazi Abuja. Ọ dịrị m ka ijeze Abuja. Abuja ha agbugo m. Ọ bụrụ m abụ bum ko ha. Ke yo ko ti se pe ku ya. Mega Abuja. Echi ke ihe chọrọ nwanne nwanyị ya. Oh, maka ihe mere taa, ị gaghị ga mgbamụkwụ nwanne gị nwaanyị. Mbana ọ dịghị mmadụ makwa ihe ga-eme. Ịma ihe mere ihe. Ịkụwashala obi ya. Ime otu mmanya na-eche eche. And ịmakwa ihe ọ ga-asịkwa na nwaanyị ga-esi gị abịala. Nke ikwuru ka o siri dị gị n'obi. Mụa Martin ka o siri dị n'obi kịta. Wee ebe a m bịara kịta. Ịhụ ụmụ obi na-eketa. Rịa nwa ahụ were nkwụ zuo onwe m ahụ. Nzuo ya ebe ọ ga-eru m, ebe ọ ga-atụ m. Alazi m jehi ụra. Ọ ihe m chọrọ ime kịta. Ka m tụrụ ya arụ. Ịma ihe ị ga-eme ga-abara gị uru. Gaa Abuja. Mgbe ị lọtara Abuja, anyị n'ọdụ tụlee ihe a niile mere na mara otu anyị ga-esi mee ya ka ọ dị mma. Gaa Abuja maka nwanne gị nwaanyị. Nwoke na ihe na-eme. Love ones and akara m ga-agwa n'aka ngakọ. Ngakọ ọ gwara ya agwa 2 million ngeji aka lụọ ndị ashawo ochie. Ara ga-agba ndị ara. Agụ. Were aka ọṅụ, were aka ọṅụ. Owe ihe na-eme. Ọ bụ na agwa. Anyị emegheleghị na pịọ. Aṅụna, m ga-aṅụ. Ọkụ na taa ka ị ga-akpọlata nwunye gị n'ụlọ. Ọ bụrụ ọzọ nwunye m. Ị ka na-agba oche ihe abụọ. Martin, isi ọ dịkwa gị mma. Agwala m ihe mbụ esi mba fife n'isi. A ma gwakawa ya ọzọ. Eti n'obi gị ebe mmadụ ibe gị nọ. Gị na-efife n'isi ga-ajụ. Ugbu a ana m agwakwa gị nke ugbu a. Nụrụ okwu m. Ọkwe m na ihe na-eme m. Ekwekwala ka ntị ọzọ nụ ya. Ga-ewere ya mee alụmalụ gị na nwunye gị agbasaa. Kedu ka mmesi kọwara gị wee ghọta ya? Nwaanyị etosizi ka akpa ya nwunye m n'ihu Chukwu na n'ihu mmadụ. Di, ndị di, gị nwa ị kwesịrị ka a kpọọ gị di ya. Ihe mere taa. Chineke. Ugbu a ka mma na ya ọbụrụ ntakịrị. Odogwu. Mana kịta ka mma. N'onwere ndị amụrụ amụ nwee ndị ekere eke. Ndị ahụ ekere eke ndị obere hapụ ebu ha ibu nnukwu dịka onye abịara kịta. Ya mere nna anyị na-akpa biznes. Ya hụ nwaanyị anya gị aga ka ufu ka egbe na-aga. Nne ihe nji mara na ọnwa anyị na-abịa ọnwa anya gị. Owu kwenye ka mbe elega m aka ọnụ Chineke na ndụ ya. Ị chọrọ ya? Ịma na ahụ nwoke dibịa ụlọ ji ụmụ abụọ mụ na nwunye m hụkwara na onwe m na ya chọọ biko ama m na ị ga-agbalịpịa mana ha gara. Ịma na ị na-ekwu ihe ị na-ekwu ọ na-akụ m n'obi koo. Ọ narịghị onye wụrụrụ nwaanyị alụghị nwaanyị. Ọ narịghị St. Martins ọkụ ya ewuru mechọrọ ya. Ị ga-ahụ ka m ga-akwụrụ ya okwu ugbu a. Ama m ihe ị ga-emeripụ ama m na ihe gbasara nwaanyị doro ya biko agala ihe ego ya fọga nwụkọ obi. Neoma oyoyo ụdara
ọ dị m n'obi dị maka Chineke kpọ ekwezi ọkụ Chineke nna ị mara nepa were ọkụ ugbu a mewere ihu gị bụ ọkụ Chineke gbuo ndị ọjọọ maka Chineke nna kedu ebe isi mefta arụ nsọ nnọọ ka mma ne aha m Nathaniel Nat for short ịghọtara ahụrụ m gị ka ị na-egbuke masị mba ihe a ọnwa ekwesịghị ka a hapụ ya ka ọ nwụchaa naanị ya o nwere ndị o kwesịrị ka ha na-emekọ ihe ịghọtara ya na-akọ aha m Ọlaedo ọ gwara gị si wee kpakpando Ọlaedo ịhụnanya ọ dị ka mama lekwe mụ na enyi m nwoke so bịa ahịa wụ Matt for short ịghọtara ọ ya wụ CEO Matec Ventures West African Limited. Ama mi ọfụma mara kwagbu. Ya ka iji nwanyị baby. Ya wụrụ na ewu ịghọtara ya wụrụ ịma ihe a na-akọ ndị ịghọtara n'obodo a ya wụrụ ịma anyị mara na ọfụma nna ị na-amụzi amụ leli ka nwere ele achọrọ m ka ị ga-mee ya ọwụ dị ihe ego ga na-agba because anyị zụrụ ihe eji ego eme ịghọtara haziere m na ma haziere m ya ka ọ mara na Chineke bụ Chukwu ka ọ mara na Jesus Christ is the Lord. Enyela obi gị nsogbu ịmatago Ọlaedo mma hazie ya ọfụma haziere m ya ịmakwa ọ emekwa mmiri ga hazie onwe ya ịghọtara Chineke Ọlaedo Ekwan. Martins Matec Venture Nigeria Limited. Onye na-ama gị n'obodo a. Mmadụ niile maka n'obodo a. Chukwu. I like ka m afọ ọnụ gị. Ọ makazi. Deme. Oke mara mma. Akpa ya jukwara eju. Ịma ihe m ga-eme kịta. Achọrọ m ịga akwụ ego room. Ka mara gị na-akọ nọ ka nhazi. Ịma na room ha na-ama mma. Agwọrịla. Mara gị na-abụ ga-anọkọ. Ọ ihe m na-eme. Mana kedu mma? Agwọrịla. Asị m gị weta ego. Mma eji ego m gaa kwụọ ụgwọ hazie ego ọfụma. Ịma ka esi eme ya. Che. Na-abịa kịta. Ịnụgo? Martin. Yung nwa Na kekwe no bien ya. Kenyo. Ogene. Ihe na-etikwa nnọọ. Ọnwa gịnị? Elaki ya. No ya kiri. Elaki ya. Ahụ nke ọ na-eme ya na-eme isi ka mbe na-enweghị Hapụ di ya mana kiri ihe mma gwa nwunye m n'abalị a. Gwe na ị chọrọ ka gị na nwaanyị ihe na. Hey, Marcus no da ka. Oh, ị na-amụ. Gwa ya na ọ hotel gị chọrọ ihe. Gwe ya na business meeting. Yọta. I make the meeting. I can't go everywhere. We are in town. Mmadụ hụrụ gị with nwaanyị. Anyị mere ọ na-adị mma nwoke ọbụla ebule nwaanyị n'ihu moto ma ọ na-azụ. Gwe ya bụ ọ ga-ebe meeting gị. Ị ghọtara? Ọ mụ na gị batara, ị batara, ibughị nwaanyị, ma bata, ibughị nwaanyị.
ma ihe gị mere m ga-ekpọ otu n'ime ndị na-edozi m ahụ ịghọtara onye ahụ gị kpọkwa onye ọzọ ịma ana m ala ike ya abụọ ma atọ Daalụ sir. Martins. Ana m eche gị na room 306. Ọ na-abịa ọ. Egbukwala oge. Ka m hazie. Egbukwala oge. Abụọ gị. Agụ. N'anya, ike gwụ gị ga-akpọ m. Anyị emekọ ya ọnụ. Gị? Chineke, ịmaghị ka Martins. Baby. Fast. My wife, take this call. Okay, go ahead. Hello? Hello? Martins, ka ịkwa n'ebe ị nọ? Ife a na-akụ na ọha akụ ebe ị nọ. Ifekwala ife na-akụ na ịka nọ n'ilo biko nụ ka ebe ị nọ. Biko, achọburu m ịkpọ gị kịta tupu ị kpọọ m, biko gbaghara. Ugboro ole ka m gwara gị na ịchọ ha anaka gụ na ndị oyi ga anọdụ na anọdụ ya mgbe chika dị. Kenkewe nọlụ n'imekwa ife na-akụ kịta. Unu hapụcha efie n'unu na-eme ifu m kwesịrị ime, unu asị na ọ na-anyasị ka ụnụ mma. Ka m gwakwana gị na aga m abata n'abalị a. Esi na gịnị? Eweligbo ọ nzukọ Rotary anyị nọ ebe ahụ anyị na-eme kịta ma mụnwa ma Nathaniel ma aka Jack ma ọnwa anyị chanọcha ebe ahụ ka m si hụ ya a ga-agbasa ebe elekere 2 nkechi onwu. Bịa nya Martin na ọ na m akpọghọ gị ya gwa m. Biko gbaghara anyị ọ gbara m chefu biko kedu ebe unu na-enwe nyanwụ meeting ka m malụ? Otu ụlọ oriri na nkwari ahụ ebe ahụ anyị na-emebi ya mgbe ebe ahụ ka anyị na-eme mgbe ọbụla. Ebe unu na-emebi mbụ ha biko eji m Chineke nna bi n'eluigwe ayọ gị unu mesiri anyanwụ meeting biko ịgbagolo na room gị biko esokwa na ndị oyi ga-agbawa olingo biko chi ejigo unu mecha ha n'anyanwụ meeting ịgbagolo enu biko. Ka ị na-ekwuzi etu a ịmazi onye dị gị ịma ihe m nwere ike ime ana m ebi na ajọ ndụ ịma ama emecha ha n'ozugbo ma agbago elu je ihe ụra ịma na trust lụ gị bịakwa fụ gị n'anya biko ayịyọ ka nna ayọ gị nna biko akara m hụ gị n'anya nwaanyị ọma enweghị ya Martin ngwanụ ka ọ dị ngwanụ ka chifo. Martins. Ọ dịkwa na mma? Asa na mma bịa ka m bịakwana. Odogwu. Nat. Odogwu dike na file. Ama m niile enwe ezigbo aṅụrị dị a. Biko chere godo ọgwụ nke Igbo nụ. Gedesie ntị ike. Ọ bụrụ na nwunye nwa akpọọ gị echefukwala dodo aka na ntị echefukwala ịgba ya na anyị nọ nzukọ Rotary mụnwa gụnwa aka ji akụ nwa onye ọbụla anyị chajụsara nga ma ibe na a ga-agbasakwa n'ebe elekere 2 nkechi onwu echefukwala ịgba ya ọgwụ na enugo nsogbu adịghị agụ ọdụm na-egbu agụ ya ga-ewu hapụgide nke ọzọ abụrụ kpọrọ m aka ji akụ kpọrọ m ndị ọzọ ibe ha ka ọrụ ha si ha ọ bụrụ na nwunye m je si n'azụ ụmụ nwaanyị na nweghị nnukwu si n'azụ je kpọọ ha gbakwa ya otu ihe a gwara ya otu ihe a gwara gị kịta nọ enweghị nsogbu
gwara gị ugbu a ka ị batara ugbu a ka ị batara na ihe a na-eme ịghọtara idiot get out for Abdul na wepụrụ m na fon ị na-ezo ka m nwere aṅụrị m na ada nwaanyị nọ na enwe aṅụrị ọgọrọ ọkpọ nkara ya na-akpọrọ ngwanụ ka ọ dị na-achụ ndị adị ọnụ Matazina Panama. Kirugide. Na pụrụ m n'ụzọ ka mara ya. Hapụ ịma ndị osochi egbu. Mata ko mo gira bale. Bebe arme ko ki ngoto mo. Igba ke sioku. Yiri na mere na bale. Wono ajong roko. Kan si wuro mo ngure tabani mi ha wi hem na agota. So si him chetra wona anwo hana mmanya. Ahi bidi meme to na meme to bidu zezuzu. Ken no to di he wi hen. Ba ko ma yo. Na mo mbode da. Ni ha ga ma ga. Ego baba Obro bi he da. Kile wi mama. Na no khatra no. Dia wuro na photo ebe mmiri nwanya no no. Ba ko gede we got him ne. Ego njira aka mkpata ehuru mi abia kwa ofu oge ihe mgbataziri mi obi tamuta na ihe mwute kemgbe abalị abụ nwayọ na ya ka mgbagi ya ga-ahụ izi were ikpeazụ m ga-eke m ihe ọjọọ n'azụ nwunye m aka m emezi ọzọ ọkụ ịhụrụ ụlọ oriri na mkpali ehụhụ m ebe a abịahụ m ebe a nwekwana ihe bụkọrọ m ebe a ala m erekpụrụ nwa ka erekpụrụ ya mgbe ị na-eme ọ na-atọ gị Nenian ọkwa ị gara rịkwọ nwaanyị Ebura nwunye gị mba. Kedu ihe mere ugbu a iji chee maka na ihe nhaziri nhazi ka ị ga-eji si na nwunye gị erugo ka akpọ ya nwunye gị mba na ọ dị mma mana ka m gwa gị eziokwu ị hụrụ ihe a ọ karịrị egwuregwu ahụ mụ na gị gwuru ihe a o mere ime ọ dị omimi maka ihe a na-akpọ odogwu ka e were ndụ ya nwa na ana ebube m ewere ya tụsasịa ọ dịghị ihe kere m nnụnụ nwunye mụnwa nwunye Martin mụnwa na onwe m na-apụta kwuchie si onwe ha onwe ihe ga-emenụ ya ka nwunye m ahụ kwa pụtara were egbe ụdị ekpe ya ozo mee n'ihu a na-ekwe ka ọ je kpaa ka ọ gbaa mgbakọsị kama na erekwuru nwaanyị n'azụ ya ka erekwuru ọ ya ka m na-ajụrụ gị Zanian ezigbote mmadụ St. Martin kedu ihe ị ga-asị nwaanyị a mere gị ugbu a oke akọwarịa ihe mere na ọkwe mana ifugo ị na-akọhụ nne gị ịkọhụ ka nne gị na agụgụ akọbịa tike na akọrọ ya kekwana ife ọzọzọ anyị ga-eme ife ọzọ anyị eme na-abụrụ iduli edu n'ebe di ya mama hey biko nwa ya anachi ya n'ụlọ ahụ ese biko mma anachi ya cherekwa isi na gịnị mere ị chọrọ ịnọ be nna gị nwaanyị nọ na di ka ị butere anyị ihere na ihe ọchị n'ezinụlọ anyị Okechukwu biko eji m chukwu ya ụlọ achọghị m ịnachi ya ebe a nwa ya anachi ya n'ụlọ ahụ kelee ọkpa m meji bana nyanwụ ụlọ adị m anachi ya akụkọ ka ị na-akọ ị ga na-achọ Okechukwu leta hapụ ya papa ọ gị na-ekwu ya ụdị ọnọdụ abụghị ihe a na-agba dike oke ji ụkwụ achọ ife dara mmiri a ga-eche echiche banyere Mba, ị gaghị agwa m na ọ dị mma maka na
onye hụ ka isi nụrụ ọ ga-ama na enwe gị ihe adịghị mma ka ihe na-eme gịnị nsogbu Siri m na-agwa m na nwanne m nwoke na nwunye na-enwe nsogbu. ka ihe mere iji kwuo ọdịrị ihe dị otu a Kemgbe anyị gbachara akwụkwọ m na-akpọ Aunty Chinasa ọ naghị asa m. Mkpọkwanụ nwanne m nwoke si anyị nwunye ya fụ nka mụ na ya kwuru ọ na-ada ichiche na-akọwata na ihe ama akwụrụ n'etiti ha. I chefuru na ọgọ nwoke gwara gị na mgbe ha na-abịa agbamakwụkwọ anyị na ndị osi zutere ha n'ụzọ Onye ahụ m na-ekwu n'elu ya bụ anyịkọ nwa mara ụdịrị ya eme n'owe ezigbo asị nwa mana ihe mere ha abụọ iji nwee bịa agbamakwụkwọ anyị maka ihe nsogbu ha abụọ na-enwe. Ana ofu obi na-agwa m na Aunty Chinasa gbara gwongwongwo ya wepụ ọnụ nwa. ihe o nwere ike ịbụ eziokwu na ha na-enwe nsemokwu mana nsemokwu ha na-enwe awụ ihe ga-akpata oge ji buru ibu esi na ebe ndị dị ebe a mba ndị ebe anyị sị ebe a na-esi egilege mgbe ala na ya Hello, onye na-ekwu? Nna ya ukwu ana m ekele ọwụ aha m bụ Chijioke dị nwanne gị nwaanyị. Ọgọ m ka ị mere n'abalị a? Ọgọ m anyị dị mma. Kekwanụ ka ezinụlọ gị dị? Anyị dị mma, nwanne m nwaanyị kwanụ ọkụdo dị. Nwanne m nwaanyị na ya ọ na-ehụzie ya ọ dịzị ka nwa amụrụ ọhụrụ. Elezighị m ya anya lee ka ọ na-amụ ka kpakpando. Uche m dị na ị ga-enwe ịmụ ihe ị na-eme ezigbo ọgọ na-eme o. Biko nna anyị nwaanyị gị ọ nọ ebe a ka m kelee ya? Ọ nọghị ebe a kịta. Biko nna ekwu ezi ya asịkwala na m na-ezigo ozi biko ọ bụtakwa na ọ nọ n'ime ụmụnọ ọ na-enyu n'enu n'ụmụnọ biko nyetụgodi ya ekwentị ka m kelee ya ka m si n'ekwentị nke gị akwụsị okwu biko. Gwanụ nwanne m nwaanyị ka onye gị akara ya ka ịkpọ ya na fonu nke ya. Ịgwakwa gị nke bụ eziokwu nwunye m bụ nwanne gị nwaanyị na ọ na-ekwukwe na ọ na-akpọ ya ọ naghị ebu ekwentị ya ọ ya mere m ji si ka m sizie na nke gị kwụsị ya okwu biko ewuliwe. Ọgọ m ime ihe mere na ka anyị hapụkere nkata ka chifo ịnụ o mechaa nwanne m nwaanyị ga-enye gị akara ịkpọzi ya na fonu nke ya. Ngwara ka Chineke bụ eziokwu bye. Nna ekwu mmadụ nọkọta maka mkpụrụ ahụ. oge ọ gbanyere m ekwentị na ntị. Agwara m gị agwa ma nwanne m nwoke ama m na ya ma akwụrụ. Ọgọ m nwoke ezi ọgọ m chio ya ọkwa na ọgọ karịrị nwanne gị ayị ọka njem anyị arụzi oge osije maka ozugbo biko mgbe si ka mbe ihe ọwụ nnọọ ka ibe neta n'abalị mana anwụnta ka ihe kwara iji iwu ure m ọkụ wee zọgbuo nnekwu biko ihe na-aba aka ọrụ ekwe
ọkwa n'ihe ụjọ mgbe na ya ka ị na-eghara gbaghara biko maka na ọ gaghị adị mma ma ọ bụ na ijiri oke iwe wee mebie ihe nwaanyị na-erụghara na ndụ anyị na-ezu ụlọ nka ma ị bịara ọgụ mebie ya maka ọnọdụ a ọ ga-ajọbụkwa udo na tigbuo nka ọgọ biko ka anyị bịara ịhụ biko o meghego mana gbaghara ọkwa gị mere m ihe nwụta gị bidoro m ahịa ọwụ na ọ wụrụ gị akara m ịma ebe nkara ịnọ ịbịa chụpụ ya otu anyị si chọọ ịchụpụ ya kedu ihe ndị mmadụ gị ọ ga-adị ka ụnọ ịkpakọchara ọnụ kpakọcha ọnụ mezie na ijikwa aka gị na-apịasịsị ya aka kụsa ya ka nna m biko ọgọ oke ọgọ nke ọzọ dị n'ime ya bụ na achọkwazị m ka ịghọta na ọ bụrụ na mmefu adọrọ na mgbaghara ama adị mmadụ na-emefe mgbe ọbụla ọ Chineke bụ onye dị emefe ihe na-efukwana bụ aka ọrụ ekwensu ọ bụ egwu ji nwatakịrị onye ka ọ ga-agba ọ bụrụ egwu ji nwa mmadụ ome ihe o mere onwe ka ọ chọọ ọnwụ gị ọ ga-egbu oge ga-akwa ọ ka o gbuo gị natabe m ka nnụbụ ya ọ bụ nna ya nụbụ ya ka ọ ka gị na-eme ọ chọọ ka o gbuo gị kama na ọ bụ egwu ji ya ma gị ghọtakwa na nwata nwaanyị ka ọ bụ o mere nke o ji bụrụ nwaanyị nọ nwaanyị ihe nwaanyị ga-eme ka o mere biko ọgọ m nọn ọnụgụ m ihe unu kwuru mana ofu ihe mmemme ka ịghọta bụ ọgọ m ịma na abụrọ m ụmụazị nke wụ na m agaghị akọwafụ n'ihe a dị oji nke ọzọ dị ọcha ọ bụrụ ma kerezin na mmiri ebugo m ya nne ha ya ma gwa gị nke ka arụ ihe a na-ekwu gbasara ya ụnụ anọghị ebe ahụ mgbe o merekwa ya ihe ụnụ na-anụ ka ụnụ na-ekwu ọmụwa bụ odogo mụwa bụ dike ka akpọnwụ n'ala mụwa ka e were ebebe m tisaa ọmụwa maka o si ewute m ewere m na-asị gwakwa na ya ka o birikwa ebiri na ntị onye ọbụla ma ejikwala anya m ma ọnụ ya anụ na ọ bịara n'ụlọ m nso maka mbọsị ọbụla m ma ahụ ya nso n'ihe ọbụla gbasara m ihe mmemme ya maka ọ ga-agbasakwa ikwuchana m ọgọ mụ bịa kele n'ọgwa maka Chukwu oke ọgọ bụ chie njọ adịghị Okechukwu mana ka anyị lụrụ ụlọ aka ndị ilo dị na ya ama m ife butala anya ụfụ niile bụ na nwa m mụrụ onye ji ego mana ụmụ okwu onye nwa ya ji enụa njidi ya emechago ife niile ba nwere ike ime onwezi nke fọnụ mana ana m agwọbata unu adagodaluanị n'ebe dị ka ọgba aka nsị dị na aka ndị ajọ mmadụ na ajọ mmụọ dị na ya onwe uru ọ bara ya na akwa mbịa kwuru mbịa maka ife a na-eme ama m na mgbe na-adịghị anya ya nwa mgbe nta obi ọgọ nwoke ga-adajụ ọ ghọta onwe ya ome nke o ji bụrụ ezigbo mmadụ maka na ọ ezigbo mmadụ mana ka esi gbatakwa nkịta obi dị ọkụ anyị ga-erite obere ohere tupu anyị ejeri ya bụ ije ọzọ na mma na ya bụ ije aga nke ọma ma ije ọzọ
ike agwụgwọ omenala na ana m anachi skuul echi ọrụ efe ga-eme m ka m toko n'ụlọ ọzọ ọtị mọmị bata achọghị m ime ihe na-esere nri abụ okwu onye wepụrụ ego dị na pọsụ mba gwa m onye were ego dị n'akpa m ejinyewe ego achọrọ m chachachacha achọrọ m udele fan ụna mama budo onye amama n'ọnụ ya ọ gị tinyere ego a na pọsa ọ gị nwe ya bụ ego ka ọ gị nwe pọsụ achọrọ m ya ị na-anụ mama ego anyị na-ekwukwa ife awụ sọsọ 100 naira ka m wepụ 100 naira ka m wepụ na akpa gị ịkpọle sọsọ 100 naira ifere n'ihi ezuori ị ga-ezu ori maka 100 naira eriro gị nde mama ife ị na-ekwu na-ewute m ọ na-ewute m eziokwu